Willie Obiano, congratulations. Onye na-eme mma na-anata ụgbọọlụ ya onye melụ mma ga-anata ụgbọọlụ onye lụrụ mma ga-anata ụgbọọlụ ya onye melụ mma ga-anata ụgbọọlụ onye na-eme mma na-anata ụgbọọlụ ya onye melụ mma ga-anata ụgbọọlụ onye lụrụ mma ga-anata ụgbọọlụ ya onye melụ mma ga-anata ụgbọọlụ ya Anambra State na-emeni o Anambra State na-emeni o maka na mgbe gara aga ji na-akwado elekshọn Emeka Morocco gwuru egwu wesunu pụtani mmụ Anambra kwadonu gbakọta n'ọnụ ka anyị kwado Obiano ka ọ chịa asatọ anamụ mbọsị a na-akwado ịtụ vootu onye nke agbala osi pụwa onye nke ọzọ gbala ọpụwa onye ọbụla na-abịa ibe ọ ga-eme ụfọdụ si na Obiano ga-esi Owere na mana ọgbasi mmesizie gee ntị n'akụkụ ibe nna bụ na apụghị abụ nke anyị na anyị ga-akwadolu Willie Obiano na Willie ga-achịlili arọ asatọ maka na o mere ọfụma obodo dị n'iche n'iche na Anambra ana m enye unu ekele Anambra State daalụnụ Anambra State na-emenio amamihe batara na-ebido na ga-eme elekshọn na Anambra onye ọbụla mara posta n'ụzọ maka na ọchịchị na-agwa onye ọbụla n'ime obodo Anambra why onwere mgbe mmadụ niile ga-achị gbado ewee si na ya bụ elekshọn n'oge abụ na Novemba 18, 2017 a na-akwadebe wee kpọọ Willie Obiano wee jụwa Willie nwanne m o nwere ibe na-atụ gị egwu na anyị kwụ gị n'azụ Emeka Morocco kwuru si Willie gị atụ n'egwu Willie jeela anyị ije Sambeya Willie na-achụwa kawa na-agbanwe ije Sambeya 21/21 Ishenodi Ovele 21/21 ya bụ ije Sambeya onye lụrụ mma ga-anata ụgbọọlụ ya onye melụ mma ga-anata ụgbọọlụ ya onye lụrụ mma ga-anata ụgbọọlụ ya onye melụ mma ga-anata ụgbọọlụ ya onye lụrụ mma ga-anata ụgbọọlụ ya onye melụ mma ga-anata ụgbọọlụ ya onye mere mma ga-anata ụgbọọlụ ya onye melụ mma ga-anata ụgbọọlụ ya onye mee mma ome ogboro na abụ onye na-emerụ mma oburu nke o mere nara ije Sambeya Willie na-achụwa kaba na-agbalị ije Sambeya 21/21 ya bụ ije Sambeya eluzie na Novemba 18 onye ọbụla na-akwadowe
ụfọdụ si na Willie Obiano na o nwere ihe ọ lụrụ mana ị na-ele anya site n'ugwu wee jewe Ọnịcha ịgbalite bata Ọka ị ga-aga flyover ịtọ Willie dela aba na Anambra n'ime flyover ịtọ a baja na-egbusi ọkụ Ọka anyị bi n'ime wee bụrụ obodo ọkụ na-enwu n'elu maka Willie Obiano ibe mara Willie Obiano na nne na nna ya mụrụ ya bụ anya mmadụ abụrụ Chukwu oke kpọla ịnụ nwanyị nụta ebele Chukwu unu abụgo na ababa na abụ na-enwe njedebe na Chukwu maka na Willie ji Chukwu wee bulu ụzọ onye ji Chukwu wee bulu ụzọ ụkwụ adị apụ ya n'ije ojebe agha n'oge mmeri ọnụrụ ọgụ n'oge mmeri mana unu ụlọ tekwe na-abụrụ onye bụ Willie Obiano oyimo akpọkue n'ike agbakọ dịka onye Aguleri nwanne m gaa n'iru ịla Anambra gaba maka na imere ọfụma Anambra toolu gị ike 21/21 ya bụ ije sambe ya ụfọdụ ndị politishan na-ayọ m ka ntieri m egwu nkịzi onye bụ egwu okwe m nkwa ma eme n'eme mana Willie Obiano okwe nkwa na ọ na-emegodi nkwa ịmara ibe ji agba ebele Chukwu osodire mee maka Willie na-azọnye ebele Chukwu na-azọnye Anambra State enwego rice production ilu ena kọshanisi na-akọ rice ewee nwee Anambra rice onugbu Anambra na-ejezi oversi akpọnya export nchuanwụ Anambra na-ejezi oversi ugwu na-ejezi oversi akpọnya export mana mgbe izizi ndị be anyị na-emeso importation mana tata anyị na-emezi exportation bacha wee buzoli ije sambe ya ndị ori na ndị kidnappers na bakwago na Anambra maka na ụmụ mgbasi Willie Obiano na-akwado keke ya Anambra ọ kpọrọ ụmụ Anambra steeti be anyị wee sị m onye ọbụla kwa akpati ihe onwe ya ịbụrụ kidnapper toro ezi ga-esi ịbụrụ armed robber toro ezi ga-esi maka na akpọpụ dike apụtago mgbe mụka si na ya na-agarapụ iwe ka aga Willie Obiano wee bido ọchịchị wee bụrụ ụzọ dọiru n'opi iwe opi iwe ka dị n'ime Ọnịcha do mgbe o ji bata opi iwe oke n'ọsọ mgbele n'onu bata opi iwe dike pocket ọsọ kidnappers ọsọ armed robber ọsọ nne m pịawa azụ ọsọ
emezio onye ji ụlọ esembosi elekshọn kedu ebe ị ga-atụ vootu ọ sị gị ebe a nọ ebe esila ọkụkọ na nke a bụ nke anyị Afrịka bụ nke anyị ụmụ Igbo niile ga-anọ ntị were na Afrịka mere nke anyị maka mbọsị a na-emenye bụ elekshọn Ojukwu pụtara n'ụzọ ụtụtụ wee gbawa m okwu Emeka Morocco Maduka gbaba ndị Anambra Chibaba kwadola Obiano na nyabụ Ojukwu apụtago Igbo na Afrịka bụ nke anyị adọbụ mbọsị ajị ka iwe na-eme politiks ọkụkụ ka o ji eje Michael ọkpara ọkụkụ ka o ji eje Nnukwu Emeka dị Nnegwoju ọkụkụ ka o ji eje Willie Obiano ọkụkụ ka o ji eje onye mere mma ga-anata ụgbọ ọlụ ya onye mere mma ga-anata ụgbọ ọlụ ya onye mere mma na-anata ụgbọ ọlụ onye mere mma ga-anata ụgbọ ọlụ onye mere mma ga-anata ụgbọ ọlụ Willie Obiano award maka security executive kpọọlụ m ụbọ Gambe wuli na-achọwa Savannah Agwami 21/21 na wetara ibe Sambere president nke Nigeria niile na Willie ga-emeri maka na ibu obere na votu Anambra bụ mkpocheko 21 local government nke dị n'obodo Anambra Willie ekpocheko onye ji Chukwu wee bụrụ gịnị ka ị ga-eme ihe election ewela Anambra State mara anyị na-ejezi ije na mgbe Emeka Morocco eji Chukwu bụrụ ụzọ ụfọdụ si na-egwu vesi na mmiri ụfọdụ si na-egwu vesi na alụsị ụfọdụ si na alụsị nyere ibe egwu ma mụ bụ Emeka Morocco Chukwu nyere ibe egwu
Chukwu bụrụ ụzọ Emeka Morocco egwukata egwu elozokwe na ngozi ọkpaagụ ọmụmụ onye ji ikwela na elu omelọrọ n'ise ngozi ọkpaagụ omelọrọ n'ise ma lụsị kwuru be anyị ka nkele igwe Peter His Royal Majesty igwe Peter mụ ya nwa eze dike obodo anyị kwuru jiri eze dike maka mmụọ mere n'ime obodo anyị ya ka anyị ji chi anya eze ma mmadụ atọrọ azọ ma anyị enwere nsogbu ọnụ ụkwụ ọkpọ dịka were ihe ga-eme agbakwa dịka onye agụla orie o nwere ihe na-atụ ga-egwu na Anambra gaa n'iru ihe ọ bụla ị ga-eme na n'ụwa nwanne biko jide ọvọ oji ọvọ ga-ana ihe ọ bụla ị na-eme nwanne m biko gwe jide ọvọ na oji ọvọ ga-ana lele onye na-eme mma ga-anata ụgwọ ọlụ ya onye mere mma ga-anata ụgwọ ọlụ onye na-eme mma ga-anata ụgwọ ọlụ ya onye mere mma ga-anata ụgwọ ọlụ onye na-eme mma ga-anata ụgwọ ọlụ ya onye mere mma ga-anata ụgwọ ọlụ onye na-eme mma ga-anata ụgwọ ọlụ ya onye mere mma ga-anata ụgwọ ọlụ ya election na Anambra bụ free and fair ewee mesie election ewee gụba local government from local government to local government akpọsi awuli na-emeri ọ bụrụ ije mkpochekọ ya bụ ije ka mbe ndị Anambra State na-eme daalụ maka na ihe nwekwuru emekọ mgbe izizi ka ndụ mgbidi egwu wee gbapụ Anambra gbakọta na Anambra gbakọta na Anambra ka anyị kwado Willie Obiano ka ọ chịrịara ịsatọ elore mmiri na bụ n'obodo Anambra State ejere m Imo Steeti ofu onye chịrị ara ịsatọ wee jebe Abia Steeti ofu onye chịrị ara ịsatọ mgbatazie Enugu Steeti ofu onye chịrị ara ịsatọ mgbe batazie Ebonyi Steeti ofu onye chịrị ara ịsatọ mgbe natazie Anambra n'ime ara ịsatọ bụ mmadụ ise chịrị Anambra oya ọ bụ sunu ka ọchịchị na-atọ ụtọ onye n'imelu na ọchịchị obodo etuwo kebabe ya ụba ka abapụ ya ka onye ọzọ nọchie onye nke ahụ nọchie
ebido babi ya ụma ka ọ pụọ onye ọzọ nọchie onye nke ahụ nọchie abido babi ya ụma o nwere onye chịrị Anambra steeti arụ ga-atụ oyi onye ma na Chukwu kelu Naijiria kesịrị Naijiria na-ebelu na Anambra wee wunye ndị amamife owo n'ime Anambra steeti the blue light of the nation. Nigeria first president n'ọbụ onye Anambra ịmara ya Nnamdi Azikiwe. Nigeria first senate president bụ onye Anambra unu amaka ya Wabọris n'Otolo. Nigeria first millionaire ọ bụ onye Anambra Sanusi Ojukwu. Nigeria first adjutant general in Nigerian army eri ndị ọcha jiri nye anyị ọchịchị Chukwuemeka Ojukwu. Nigeria first Olympic gold medalist bụ onye Anambra unu mami ya Emmanuel Ibajima. Nigeria first computer wizard ilotekwere na ọ bụ onye Anambra Philip Emeagwali. Nigeria first PhD holder Anambra Conseje Maazị Okom bụ onye na-ewu. Nigeria first mathematician Anambra Chikobi bụ onye Ọnịcha anya bụ Ọnịcha dị na Anambra. Kedụzi ihe Anambra na-achụ ụlọ mkpọrọ kirikiri gbomgbomgbo tigbuo nsogbu ma ana m ayọkwa unu ka anyị nweke n'obi nwanne ụmụ Anambra steeti bai ka anyị nweke obi nwanne ka anyị jebezi ije Zambia Zambia Malaysia na-edozi ibebe njebe America na-edozi ibebe ejere m South Africa na-edozi ibebe wee jezie London bukpo obodo London na-amaka nnatazi obodo Nigeria ibugo politirik nke anyị nwelụba anyị eweta aka ka erie nri asị na nefe ewele ọkụ oke gaa n'imiri Zambia onye na-eme mmadụ emela onwe ya mma. Onye melo mmadụ anata ụgbọelu ya. Onye mele mmadụ anata ụgbọelu ya. Onye melo mmadụ anata ụgbọelu ya. Onye na-eme mmadụ emela onwe ya mma. Onye melo mmadụ anata ụgbọelu ya. Onye mele mmadụ anata ụgbọelu ya. Onye melo mmadụ